Lift me up, hold me down, keep me close, safe and sound. Burning in a hopeless dream. Hold me when you go to sleep. Keep me in the warmth of your love when you depart. Keep me safe, safe and sound. Lift me up, hold me down. Keep me close, safe and sound. Drowning in an endless sea. Take some time and stay with me. Keep me in the strength of your arms. Keep me safe, safe and sound. Lift me up. Oh. The way the way and the shy they flow. Slim Brown and the man them know. When I do my show, all the guys and the chicks go show. All the big boys spending dough. All the ladies wine and low. King of the hip hop. Harry B in the building. Tell me, what do you see? All the girls around me, and they be feeling me. Yeah. I got the pedigree, I got the pedigree, I got the pedigree. Yeah. All the boys, they be feeling me. I got the pedigree, I got the pedigree. Onye mepere m nara Chukwu. Onye, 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 onye mepere m nara Chukwu. God bless you, sir. Mmeri uju nọ na m nso, ihe siara m ike ọ nọkwa ya. Ọ dịkwara m mma, ọ nọ m nso, onye ga-eleta m karịa Chime. Onye, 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 onye. Oge ruo, ihe siri ike ga-adị mfe ọzọ. Oge ruo, onye nkere ekwe enwere onwe ya. Oge ruo, ụdịrị mmadụ. Chukwu ga-eme ya. Anyị ga-eme ya. Oge ya. Olileanya o. Olileanya dị o. Ihe na-esiri gị ike. Olileanya dị o. Ara anyị gị mma. Olileanya dị o. Olileanya dị. Olileanya dị o. Olileanya dị o. Olileanya dị o. Ay, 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 ay. Eba, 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 eba. Ayafo, rima ya sekere babuna. Ngwa, ka anyị bụrụ mgbe ekene, ka anyị nọrụzie n'ala ihe ala Ancient Kingdom, ka anyị zute ndị odogwu, ndị odogwu ekene ekene. High Chief Terus Mbadinuju, eze Anudu akọ mmiri nke izizi na ihe ala Ancient Kingdom, the President General Ọhaneze Ndị Igbo the Ifeanyi Local Government of Lagos State. Eze Anudu akọ mmiri, MC Zeliki Ọhazụ nwunye ya na ekene gị. Ka anyị bụrụkwu mkpa ekene zite ezigbo mmadụ, Chief Azụka Chukwunyere Ọnwa Chukwu, Igwe Ndị Igbo na USA, ọgaranya obi dị ọcha na Amerịka, aka na-atụ Toyota na Mushin, Lagos Steeti. La Ladipo. Ọnwa ị na-eti kori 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 kori. Ladipo. Ego ụdọ ngwa. Ladipo. Ọ Ladipo dị n'ime mkpuchi, ịghọtago? Ọ ha bụ ụmụnne eze bụ adị. Ọnwa. Nnọọkwu aka. Ọnwa. Ọnwa bụ izizi nyere Asia Malaysia for that matter. Ọnwa dị asọ. N'anya adambute Ọsọ ike. na ndị ya ekene. Nke bụ eziokwu bụ na obi dị m aṅụrị ịnọ na-akwụ ezi ka enyi today. Ihe obi jidere m aṅụrị. Ụgbọ enye gbutere aka ahụ ihe niile ahụ ụgbọ eji eji ụfọdụ na-akwụchiga nke e nyere ha enye. Ah, ị ma na ezi udo a n'ebe a kpọrọ ndị nna ochie were gburu ehi 15 were gbuo ndị nke were ahụ kwado ụmụ ụdara ka ọmụdị ahụ ka ụmụ eze awụra dị ya ndị ụmụ eze awụra were mkpụrụ ehi 15 mmemeji arịọkwa ha anya ọkụ. Ụmụ eze wụra, ekele m ụnụ. Ee, nnatu Mba. anyị kelere gị. Ezigbo ndị ụmụ mmadụ eze awụra amana ma stakeholders mana akwa ya na ụnụ bụ agbata na obi ndị nwe. ịba ogbenye. Ịnọ ihe ala today ebe kwanye ọyịbụ ka anyị nweta afọ gị na ndụmọdụ nkasi obi na-enye ya. Ọ bụ uru mmadụ na-erite ma ọ kpasịa ndụ ya na-ekwu omenala Igbo ka a mara enweghị okwu. Ofe ka ama ya ndeyere gburu ọhịa ọ bụ ndeze demeni ndeze demeni ọ ga-abụ ụnụ mụ na ụmụ okorobịa be anyị jara anọkwa na arọghị aka ihu mụ na ha ewere eme ṅụrụ mmanya onye ibie makwa mgbe a ji si ọsọ ka o ji ahụ ndị ajaghị ịṅụ mmanya ndị ori ha ahara ha lọ mmanya akpa ịmara ọha nze ahụ eyo ndeyere gburugburu demeni ntu a ka esi eme ya. Demeni a na-azụ ụkwara na na-ego anyị ị na-anụ ụkwụ ahụ ọrụ agwụla ọ nwayọọ nwayọọ. Ehe, ike gwụrụ nke abụghị aghụghọ ndị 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 mụrụ n'iyo nze ihe ara nọ n'ọgbọ nze ihe ara nọ n'ọgbọ na anyị ọsụji onye sị na nze abụghị ihe ọ sị na nze abụghị ihe ma o ji afụ ma eji tụrọ ọhịa ọgwụ. Maazị Chinedu Paul Kachu. Oge ịnọ na nke Stanley obodo ahụ ka eji Ya Stanley obodo ahụ, Chai Chief. Ka anyị na-etinyere ya High Chief. Na o chizuru ya echizu, chigbo ịnyịnya. Ee, bụ ọgbata ozuo ọra. Anyị na-akpọkwa ya ife ọma melụ ndị ọgbanam na na Asaba. Ọ ezigbo enyi m nwoke ka ọ. Ee, o tere anyị anyị nụrụ anyị nụrụ ozi ihe gbasara ọnwụ mpa anyị, ọ nna anyị nwụrụ. Ee, maka a sị enwe ebe enyi ga-eru ọ bụrụ nwanne. So anyị sị ka anyị hapụ ihe niile anyị na-eme wee kwanyere nna anyị ugwu zuru oke mana ọ na-eri ya ka anyị nọ na anyị bụkwa na ọ na-aga ọmụmụ. Oge, kedu dịka iti aka n'obi, kedu ị nwere ike ịgwa ya maka ọnwụ nna ya? Ma mgbe ị na-ezigbo enyi m nwoke mgbe alụmgbu a bido ya nwa gbagharịgo ma ife niile o kwesịrị ime tinyekwana ihe niile kwesịrị itinye mana emesịa. Si ọ bụrụ uche Chukwu mee. Afọ m Chidi Nwapụrụ, Chairman APU Lagos Branch. Kedu ihe APU na-akọwa? E nwere ọtụtụ APU. APU Lagos Branch of Akwesike. Okay, daalụ rinne. Anyị nọ ụnụ today, anyị nọ na Lagos. Ife anyị melụ, nwanne gị nwoke melụ, o so n'omenala ndị APU ka o so n'omenala Igbo? O si na omenala Igbo, sokwa na omenala APU. Ha che na o zuru oke. O zuru ka eme na APU, zuo ka eme na Igbo. Agapụta n'ime onye nne. Ihe ọma, ihe ọma. Onwe ndị ozi ekele gị na-agalụ karịa dịka mmemme akwamozu abịa na nchịkọta? Ọ na-agara ihe ala niile, na-agara Igbo niile, na-agara ndị Anambra niile, na-agara ndị Naijiria niile. A sị na ekele dịrị ha. Ekele, mana ekele kacha ekele Down.